Ndị be anyị, ekenekwe m unu. Ndị kunu meri onye unu na-anụ onu ya taa n'ụwa bụ nwada na-ata mkpụrụ aghara, onye Chineke na-emere ihe ọma, onye Chineke jikwara ngwa ọrụ bụ ike anyị mbụ. Ndị kwere kunu mere unu ejekwelụta eji ekewo m. Atara m ji gbagha m bi ekele ji gbọ taa nwa m epietere nwa m nwoke rịawa m abacha. Ọ sị na ọ bụ ji gbọ bụ ihe ọ chọrọ ntata, mana o nwere ndị na-akpọ ogodo, anyị na-akpọ ya ji gbọ. Rapịara kitchen o were ụgba ngwọkọta ma ghọtawo, rapịara kitchen gwọchachara ya ihe ya tupu ya ejuo agha ya na-ata. Aga m tachara nke m ga tupujuo m were m zute ike ọrụ nke anyị jere taa. Hey! Amata akwa m chere na m amawo ihe m ga na-eme ndị oyibo nwa, ịghọtawo? Anyị ga na-ayị ya kpaa, anyị emete ya, anyị bịara akwụkwọ ama ụgwọ m eme ugbo m. Ihe m ji ajikwara uwe, anụkwa m na o nwere ihe na-ewuji ndị be anyị na-egekwa eri ji. A sị na ọ bụghị ngiri ji na-ewu, mana ihe m na-echikwa mkpu bụ ịmakwa na ị ga-ege eri ji. Ịnọkwa n'Enugwu, rie ya n'Enugwu. Ịnọkwara na Anambra, rie ya na Anambra. Ịnọkwara na Akegbe Ugwu, rie ya na Akegbe. Ịnọrọ na Amechi, gwọọ ya with ose, rie ya nrie. Ọ bụkwa na ị nọrọ n'Enugwu, emekwa invite chi gewe n'oge ọjị, gewe Lagos, gee rie oji chi awa na-ewere ji nke abachara aka na-achọ nshigowe ahụchakwa ya bịa ga eriwe. Ihe m na-echiri mkpu bụ eziokwu, Enugwu jewe Lagos, chi na-eje n'oge ọjị ege eri ji, maka na a na-echijikwa ndị na-eri ji ihe. Ịnọkwara ebe ị nọ bata ji ka ọ ka ama ezuru gị na ndị be unu rie ya, ghụọ mmiri ji na ya rahụ. Ịkwadokwa chi niile eje ị na-eji Naijiria anyị na gewe ebe ebe ọ bụ gewe fuo ofesi chiri ege eri ji ọkwa warning bụ ịga ihe na gị ghụrụ. Ọ kakwa mma na ịtụkwuru ebe ịtụkwuru rie ji o buru eji oghe oyi, imekọta ndị be unu rikekwe ya, unu aghụọ mmiri naba, maka na ya amụtawa ihe na-ewuji na a na-echiji ndị na-eri ji. Gekwe isikwa ebe ọzọ gee ngiri ji ebe ọzọ, adọkacha akwa were mkpụkpọ bupụta ụlọ ọnụ, were mkpụkpọ yie oghe ya akwaghị isi n'ụwa ọrụ echi ihe ewofuo okwutegowe ya na anụ ọkwa ebe ihe na-ewu maka ndị na-eri ji ọhụụ. Ịnọkwa n'Enugwu, rie ji ọmụ n'Enugwu, rikekwe ya, eghụọ mmiri naba. Ndị na-ata mkpụrụ aghara na-ekenekwenu, daalụkwanụ, ya dịkwara unu mma. Hai mbụ ọhụ aka ji anyị ji anyị ọ dịkwa egwu ya nọrọ ebe ị na-eri ji akụpụta egwu mvọ bụrụ ahụ dị nkiri ya. Ah, ya nọrọ ebe ị na-eri ji, eze ga-aga dozie ka eze adara ata mkpụrụ aghara. Ka ji ndekwe prestige bachacha ji nke gị, gị na ụmụ gị erie ya, nrikekwa ya na epiere piere naba bụrụ ebe a na-eri ji ya wee butere gị mkparị niile eji eri ji. Hai mbawa, biko, ị na-ejekebe ebe ebe onye ọzọ eri ji. Ji ji agwụrụ n'ọba gị, ji agwụrụ n'ọba gị, jee hote ji na-ejekwe na jụnọ hote ji, jekwe jee na gị hote ji rio hụọ ya, rio ya kekwe ya. You don't have to celebrate it with anybody. Ebe ọ bụ ji nri ji bụ problem kwụọ ya gị, ị ka nọ ebe ị na-eri ji achọba gị achọ. Imagine ị na-eri ji, ji iwe onwe ya a na-agwakwa onye na-eri ji shipara eteghara elu para ji ezu ga-eteghara elu elu ahụ aka na ji ọka eri ebe ebe a na-achịji ndị mmadụ na-eri ji pere ka na-eru ewu ihe ajụrụ. Ọ dị egwu ebe anyị na-erikwa ji. In fact, ịnọkwa ebe nri ya kpọchite ụzọ, mee ka oshon ụzọ kpọchi ya dịwo shon ịdị safe.